Asị bụ ekene gị maka tata, kene gị maka nya bụrụ ukpe ekene na-eso gị maka ọdịnihu. A na-ayọ gị udo, a na-ayọ gị ịhụnanya, a na-ayọ gị ọganihu, na-ayọ gị arụ ike, na-ayọ gị ogologo ndụ. Mbọsị ikele mmadụ ka ikele ebe ọ ya bụ. Anyị ama anọchi mmadụ, mmadụ anọchiri anyị. Anyị na-agbakiri ya na ka anyị nwere ike. Ka anyị si mataba gị mgbe ka anyị esi wee n'ebe gị na anyị amasọgo ọbụma. A na-akpọrọ gị mama amasị amasị, anyị amasọgo ọbụma. Anyị na-ayọ gị ogologo ndụ ka anyị wee nwee ike imesi ibe niile ibu n'uche na anyị ya abụ wee kee anyị. Maka na mbọsị ikele mmadụ, ikele ebe ọ ya bụ. Nsogbu ebe anyị ji ayọ gị ogologo ndụ. Ọ bụ na anyị anọsịa wee bịakwute gị, anyị pụta tuo gị abazi gị na anyị anata ọkwanye. Lekwe n'ibe anyị ji ndụ one enyere anyị na nkịtị wee mee, maka na ọ nwere onye na-ana ego wee na-ekie mba. Ọ bụ na anyị mere ọbụma, isi anyị bataba ka akwa atala anyị na taa anyị ma amasị ọlụ na ya, anyị abata dọọ adọ. Mana ọnwa ka omume anyị si wee dị na ọma agarọ, anyị yọ ka anyị bụ abịa na nke gị, si gị biko na ọ bụ na anyị kwudere nwa gị nwoke izitere n'ọnwa ka ọ kụziere anyị onye ebu, ọmụma anyị aka akakwanye mma. Mana anyị ekwudere ihe tupu anyị agarịte ewere tinye die na anyị nche osi wee tụ anyị ekwetekwa ụmụ ya bee ebe na-ejiri abụọ anya isi. Mana ebe a na-agwa gị bụ nkwa na ozi tata dịrị mma na ọdịbara gboo. Ọ nwere gị mere ebe nwekwu enye ọjị ọ na-ejikọ anyị ncha ma ngị nwa. Anyị wee tie anyị elote na anyị na gị ji wee gbaa ndụ. Nyeba gị wee na anyị ayọ gị maka na ọ dị ikele. Wee na-azị na nwere ụmụnne m bịakwutere m n'ọnwa taa nne. Nwa nchịachịsiri echichi n'ihe gbasara ụka gị. Nyebe ka ajụọ m ajụjụ. Ekpere anyị bụ ebe enwe anyị eme, buola anyị ụzọ, meere anyị azụ. Ka o nwee n'isi n'ọkwa na o nwee isi agarịte mmụọ ọzọ na wee na-etuga aba na mmụta aka. Na-enekwa na ọjị nwa bụ ibe jikọrọ anyị ka anya na otu na ọya adịghị mma. Enwa bụ ụmụ arọ gị ya atakwana ya n'ibe. Eba Kraịst nwa gị bụ onye nwe anyị. Egwu a na-atụrụ abụ buru ụzọ na ọ nwere ajụjụ unu ji onwe ya amagbu onwe ya buburu ụzọ kọwaa onye buburu ụzọ kọwaa onye mbụ na aba nna azụ erike. Mmadụ kwuru bụ ebe ọ mee kịta ọsọ ọjị a ka ọ weta tugie n'azụ ya wee gbawa anya. Akpụ ibe n'ọnụ tugie n'azụ wee gbawa anya. Kedu wee ji wee mie ụdị ya bụ ọsọ ọjị siri ike. Nwaanyị a na-agbawara ọsọ ọjị. Nwaanyị a na-enekwara anyị ebe a na-agbawa ọsọ ọjị. Maka na ọ na-ejere iji ivele onye akpata na ya agbawa ya ọnụ ewechie enye n'azụ. A na-agbawara ya ọnụ n'iru ndị mmadụ. Maka na o nwere ebe dị n'ọsọ ọjị nwa na-agbara m unu maazị. Ọ bụ na ị na-akwụba aka gị ọtọ ị na-emegburu mmadụ ibe gị, o nwere ebe onye ahụ ga-aga ọgwa gị iwoju gị abụọ o kwezigo odidi. I were mkpụrụ ọsọ ọjị eso atụ n'ọnụ taa ịlụ anya aka ebe ọ bụ na ị gwara ya ya eme. Ana m akara aka ya gị na-ele anya asịrị ike rinne ọsọ ọjị esikwa ike. Kuna nwekwara omenala anyị abụọ na-ekwu uru ji maka iji wee bịa.